and to le okay no 52 years, it took 154 years. It interested. Ghana real MC Bishop Comedy TV. Nganki we number that man. Lekpema boabia stretch mark no channel tele. Omubegi nwa lubegi di afe tokomia ojeji gidule ishi afọ. It interested. Come as you are. Come as you are. Good afternoon, sir. Achomochi no no ga kweba ihe ọbụla mere nga ga-aba n'ihu akwụkwọ. Awukwe echi gị bịa gwa m sị hụ na dị na m sị gị na gị wepụ vidio ahụ etiri na Facebook or YouTube. Achọ m ya. La anya. Egbo m ya na ntụ nwa agbọghọ bịa dị nwa sam ọnọ nga. Bịa nne. Ewu na ịma na uche gị adị n'ihe a na-eme biko were ụwa gị bụrụ uche gị gbatuo n'ala hịa bịa ma egwuregwu hịa. Akwe na ihe m na-ekwu. Enoga ihe nkwu ga-ekwu n'ụka ga nọrọ na-ekwu. Nna anyị na-ekwu Bishop. Were fonu gị ala gị ọtọ n'azụ. Tewe ya n'ala mana ahụ ụkwụ gị Chineke agbaghị ọkụ. Tewe ya n'ala. So, Papa, I beg you, go say okay, if I forever. Ne were no phone gị ngwa tọnụọ. Asị gị tọnụọ gị kwụrụ asị gị fee ka fan. Tọnụọ gị kwụrụ. Egbo na ntụ lekwa nwa agbọghọ bịa na-enweghị stretch mark. Lekwukwu dị nwa sam. Egbo na ntụ nne bịa were fonu m. Mpaga na mmaga ha dị ndụ. Mpama anwụgo. Nna gị ọnwụọ na nna ndo nna gị ọnwụrụ banyere ele ihe gburu nna gị poison ewu ele ndị nyere ya ebe ọ na-arụ ọrụ ewu ha were ọṅụrụ ya na mmanya ka ọ na nri abụnyere ya na nri ya ndị a na-adịghị na alcohol. Okay. Ọnwụ akpịrị ogologo na family. Ọnwụ akpịrị ogologo na family. Nne gị ọ ka dị ndụ? Mgbe mpa gị nwụrụ mma gị ọ lụgharịrị di? Mba. Ị dị afọ ole? I'm 23. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Gịnị ka ị gụrụ? Radiology. Gịnị wụ mediology? Radiology ndị na-eme x-ray na ụmụnne gị ọ dị ole? 37. Otele Rosana nna gị mụchara garie nri akpịrị ogologo ya hafụ mma gị ya la achọmta tọchụ n'ọnụ gị. Mpa gị ma na ọ ga-amụ ụmụ 7 disciples na family unu ya ga were akpịrị ga dọrọ nri rie hafụrụ mma gị ụmụachi mma gị anọ n'azụ ha ebutekwala ihe n'ebe mma gị ahụ nọ kwenụ ihe ngwa gị na family king family of local government. Gịnị ka ị rụghị ugbu a? Nna arụ pharmacy.
Emerụ m nọọsụ. Emerụ m health. Eji m arụ na pharmaceutical before m jee gụọ radiology na school. M graduate ahụ last year. Na-ekwuchi okwu ike. Na-ekwuchi okwu ike. Na-ekwuchi okwu ike. Okay. Ị sakwala ahụ ụtụtụ ugbu a? Ị je rie oke nri? Mba. Ị ma nri echi? Akpọkwa n'ọchị ka akịrị. What type of food? Ele ihe tọga gị ọchị hịa? Ị maala nri echi? Ka ebe isi na-anọnyere anyị? N'Enugu. Iwe onye ebe? Abụ m onye Enugu ọgwụ. Ebe dị ọgwụ? Ọgwụ taa. Ebe dị ọgwụ taa anyị? Onye ọbụ ugo. Ụmụ nwoke ole tara ala gị? Owe bụ onye tara m bishọp. Ese? Owe bụ onye tara m. Ị maghị nwoke? Awa ị maa nwoke? Okay. Otele adoration. Otele ndị adoration. Network. Genotype of blood group of O positive. Mana ha atala gị na nrọ? Mba. Ngwa gaa n'iru kpọọ nọmba gị mana bụrụ n'obi esi m na enwe bụ onye tarala gị. Nwoke bịa elu gị bịa mepe otele gị hụ dat na otele gị dị ubezin. Gị le anya abịala ya achị ọchị. Achọpụta na otele gị ubezin maka Chineke m ga-like ya. Okay. Kpọọ nọmba gị. 0810 4160. Akam Netita Nora Bishop, good morning. Where's that camera? This woman, where's that camera? Why are you doing? Okay, I'm going to camera Bishop. Akam Netita Nora, good morning. Come by your come. Bishop, good morning. Akam Netita Nora. If I'm not better remote, if I'm not being for interview. Okay, I'm serious. Somebody made church today, Bishop. Good morning. They better for interview. I be for interview. Okay, man, how will I be back at the rock? Where the phone will get when I get answer. Okay, mom, come see the table. Okay. Come check the that can be the fact that the one you baby Dico line, Ebulo, Derem impulse, ASAP, Narian exhibition. Yeah, hey, I got the one baby. The way time I go for my kid or somewhere, turn one. Who put your there? Who put your there? To go do the bone wake your gano. You came with a brand muzzle. Turn one. The only time from my kid on here now. Bishop, 18 work out when I turn on. I can get on or don't come here until I have zero tetram. Look out here, muzzle. Yeah, with a phone of you. Some that got it from you. Okay, there, Bishop. Sorry, sir. You got to me, Lumosu need an old woman working at her by Shaganaka. Sorry, sir. Donya. Oh, yeah,
I'm on Abia State, sir. Ebe na Abia State. I'm on Isialangwa South, sir. Ebe n'isi ala ngwa. I'm on Mbotungwa Isialangwa South. Edi afọ ole? I'm 28 years, sir. Ese 28 years. gị nwakwara ihu school mother sị m na ị nọ 28 years. I'm 28 years. Gị nwa. Ọfụma. Adam Atash. Ọfụma. Mekodo eze gị taa. Isi edi afọ ole? 28 years, sir. Gịnị ka ị na-arụ? I'm a nurse. I'm a nurse. Ị mụọla nwa n'ụlọ? Mbakwasa mba. Nne gị na nna gị ha dị ndụ? Ha dị nta. Ebe isi na-anọnyere anyị? Anọ m USA, United States of America. Ara ọ gbaala gị mbụ? Mbakwa atọ. Gwa gị na mma gị enwe nke ara gbarala? Mba. Ụmụnne gị ọ dị ole? Ha dịbe 4. Enwere nke ji aṅụ goof? Mbakwa. Anyị ndị otu Kristi n'ụlọ anyị. Mmadụ ole tarala gị? Sọsọ mmadụ ebua. Aha ha? Ebuka na Ifeanyị. Ha tara gị na Nigeria ka ha tara gị na US? Na Nigeria. Mmadụ ole tarala gị na US? Mbaka enwekwa taịm ahụ n'obodo US a. Onye ọbụla na different. Ọgụ chere. Ga-agwa m sị enweghị taịm n'obodo US a. Ekpochicha ndị na-ewega bielu ndị nepa n'ụlọ mmadụ. Bịa ga-agwa m sị onwe ya nwere taịm mmadụ na US a. Thank you, sir. Ejila leda taa gị mbụ waterproof? Mbakwa. Ọfụma. Ejila polythene bag taa gị mbụ? Don't mind, like a polythene bag. Ịmaghị akpa warawara. Ejili ya mbụ without ya na ahụ kọndọm. Ejile polythene bag taa gị mbụ? Mba nọ. Sita ngane lo na bụ njem ihe ka. Taịlị ọ dị gị? Mba, no sir. Ijeme nwaanyị ibe gị? Holy Ghost, mbakwa, God forbid. Ị ghọọla onwe gị aka n'ike mbụ shitu n'ihu? No, I can't do such thing. Nnụ gị bekee na ọnụ Chineke akpọghị ọkụ gị iwu onye ara. Iwu onye ara, onye ngwa gara were ire onye ọcha tire onwe ya. Bịara nga atinye aka ndị chate. I'm sorry, sir. Mgbaghara dede. Ekwekwa osikwu ihu ring light bịa nga agwa m nye. Wepụ aka n'ihu gị. Gwa ka ị mara ịbịara iche ka ihu gị ma ọ wụ ihu ring light. Bịara nga bịa agwa m asụgara m bekee. Dede gbaghara. Iji aṅụ goof? Iji aṅụ shisha? Ị gbaala klọb mbụ? Abụ m onye otu Kristi. Abụ nwa mmeri. Ewu nwa mmeri, ewu virgin. Mmadụ abụọ ata gị. Otu onye n'ime ha agha Ebuka. Ewu nwa Kristi, ewu virgin. Mmadụ abụọ atọsa agha Otele. Mmadụ ji emene mistake. Chere Chineke agbaghị ọkụ gị na-ewu mistake. Otele ekuperele akụpe gị sọ mistake. Nwa Kristi. Wepụta ihu gị ọfụma. Ole ihe o mege isi ka agwọ babara n'ụlọ mmadụ.
Ite yi part. Ọfụma. Anaghị abụ osiri ike. Ọkwụche m. Ị marala nri echi. Hey, abụ m cook. Eji m eshi dachi. Nna gị o ji aṅụ shisha. Ana, ọ bụ Christian father. Nne gị o kopụtala mbụ. Christian mother, mbakwa. Eriela ịhụ gị ọrụ n'arọ mbụ. I didn't possess. Emela ihe ma mewata n'isi gị ma ọ wụ ihe ọgba njem. Mbakwa. Ị ji ada ụda amụ. Ana, Ị ga-enye elu dị mkpu ị na-eti. Dede Nelly, hiu. Dede Nelly, hiu. Onye wụ dede nne, gịnị wụ dede nne? Mbụ na onye ahụ na Dede Nelly. Ị ji akpọ ya dede daadụ. Dede nne, hiu. Dede nne, hiu. Genotype gị? Genotype m bụ AA. Blood group gị? O positive, sir. Congratulations, kpọọ nọmba gị. 080-354-22689. Ya dịrị gị na mma. Dịkwara gị nna. Dede Bishop, good morning, sir. Good morning, sir. Gbanye ikenga. Ibi nọ na-akpọ ikenga. Na-ara ahụ gị nwe otu ụkwụ na. Gbanye ebe ahụ nọ ga-akpọga ikenga. Nọọ na gị akpọ ikenga. Hei, chọga igbu otu ụkwụ pụọ. Eweliwe welcome. Chọ ga-akpọgara m ikenga. Eweliwe. Nwatakịrị nwaanyị dị ka gị lee otu egwu ịkpọga. I want more na kuya dede. Oh, my friend, mụ na ya bi na room. Eweliwe. Ọbara ikenga mesị unu na ya dị ka ọgụ mmadụ ji unu. Ikenga. Dede, eweliwe, biko. Yọ mbụ gị bịa nga. Ọ mbụ. Ebe isi na-anọnyere anyị. Eshi m Lagos. Ọkụ ịma na ihe ọbụla emere ebe a ga-aba n'ihu akwụkwọ. Dede ama. M gaa n'iru mewe gị ntazi. Gaa n'iru na. Onye nwe nna gị. Onye ikenga onye nwe nna gị. Were fonu gị dewe na gị laa azụ. Oh, Dede. Mezie fonu gị ọfụma. Tọnụ. Otele ikenga. Onye nwekwana ụkwụ ka yiri ụkwụ nshịkọ. Sị onye ewepụ ụkwụ ya ụkwụ ngwere ya pụtara nke Chineke amaghị ọkụ. Eweliwe, Dede, eweliwe. Oh, my Ụkwụ friend. ikenga bịa nyere m nga. Ya friend na ọchị. Laa azụ. Tụgharịa. Ya were fonu gị. Oh. Ara agbagata kìtì ẹ̀. Ọ dị ka ọtọ ka ị nweta etu. M ji ebutu kìtì ẹ̀ na fẹ́ gị gba. Ofam. Dede, eweliwe. Gịnị onye kpọbatara ibi ya n'ụlọ? Ọ mụ na ya bi Dede. Wepụta ihu gị ọfụma. Oh.
wapụta n'ihu gị jee were akụkụ ihu gị tinye otu a iwe onye ebe Ahụ m onye Imo steeti. ebe n'Imo Awụ Idemmili. ebe na-awụ Idemmili Amaokwe. ebe na-ama okwe Okufuru akụ. gịnị ka ị na-arụ Do amụkwara m ihe a amụrụ m designing mana ebidobe m ya. Gịnị ka ị na-arụ ihe m jụrụ oge gịnị na-ekwu okwu designing ịmụrụ nwi designing Ana m arụ na hotel for now. ọ bụ ị ga-ekwesị ịrụ ya na hotel gị bịa ngagwa m ịmụ designing eleghị ịrụ ya na hotel asa ọwa onye na-akwa akwa echere ụmụ nwoke ka ọwa onye na-eklin hotel ka ọwa onye reception Onye reception sir. hotel ịrụ ya ga-eme gị short time ka long time ka day break Mba, ọ just normal lodging hotel. ị ga-eme short time ụnyaahụ Mba sir. ị gara ụlọ akwụkwọ mahadum Mba, agaghị. Akwụsịrị m na secondary school. nne gị na nna gị ha dị ndụ Ha dị ndụ. mpala usiela ara mbụ Mba. mmadụ ọ gbaala ara mbụ Mba sir. ụmụnne gị ọ dị ole Anyị nọ 8. Otele Virgin ụmụnne gị ruru 8 Yes sir. community family ọnwụ ike ọ na-eme n'ụlọ unu Mba sir. ndị nwụrụla anwụ ha na-aka nka Of course sir. Nne mpam ka dị ndụ. Although the clock I think 100 and something. Ọ kala ezigbo nka. Mana ọ nwụbeghị. onye ochi Mba sir. ụmụ nwoke ole tarala gị Ụmụ nwoke anọ. kpọwa aha ha Philip, Johnson, Ekene na Emmanuel. enwere onye n'ime ha tarala gị n'anya mbalance Sir? enwere nwoke tarala gị n'anya mbalance gịsị m saa Tarala m aghọta m Igbo ahụ. onye na-anya mbalance ọ taala gị Mba o Jizọs, mba. iji aṅụ amụ Mba. iji akpazi otele Nwaanyị ka m bụ m ga-agbanụ. ọnụ ọ na-esi isi Ọnụ m adị esi isi sir. mmiri ara ọ na-ama gị n'ara Mmiri ara. Mba. ị mụọla nwa n'ụlọ Enwere m nwa mana amụ m ya n'ụlọ. Amụrụ m ya na Lagos ebe mana ọ nọ otu mma m. ị mụọla nwa n'ụlọ ọ wụ n'ụlọ ka ị nọ mụọ ya n'ozi mụọ nwa ịnụrụ di mụọ nwa Chineke agba gị ka ọ wụ n'ụlọ ka ị nọ mụọ ya mesị na emụọ ya n'ụlọ Otu nwa ka m mụrụ. were Chineke agba gị ọkụ Undertaker retired single mother. Nwa gị ọ dị afọ ole? Ọ dị afọ 4. Nwoke ka ọ nwaanyị? Nwaanyị. Onye Yoruba ka e mụrụ ya ka ọ onye Igbo? Onye Delta steeti.
And when I have been again, I saw some again, Ludy. Ihe mpe nne m na-asa asọ. So ihe anyị na-asụ dama bụ like family ndị na-akpa nsị. Ọsọsọ ya, if not, because I seem na family, I seem na Christian home. Can we call it like that? Hey, but I know that Christian home, Christian home, God, book is short, and all that. A weird gam, why is Christian? Very bad for long time Christian home, God, not you. This is from Christian home, but I got I got young Christian home. I will leave it there. Will leave. This is not Christian Sorry. home. The Christian, I thought I'm going on a competition at Christian, what you like about. I'm sorry, sir. I'm sorry, sir. I'm sorry. Every good. Ebere m. Again, you know the village. Anakwa m eti mkpu kama na onye ọ dịrị mụ na ya m gaji mmejọ sị m ejidesi Village, just village, you put you like a ana m etikwanụ mkpu nye ma bụ oke mmiri eme ana m eti mkpu Otele Virgin. and ịchịkwana Yosef ọ na-ahịa ahụ. Ozula. Otele Virgin. Fire boy, here's the eze m dafuru adafune. message. Just message, yes, get it so. Like a water father, you're not short on a short, guess it because I never met on call. Guess how the father. Ọ accident mere ihe ahụ ome ihe ọzọ. Short is a short, short. Google is it. Google is it. And I go see this. Ara nwaanyị mụrụ nwanne o sighi ike. Zero type of Genotype m bụ AA. blood group of O positive. Wapa number congrats. 081 55 74 8040. Mom got mood. Mom got mood. Mom got mood. I found that touch here. Mom got mood. Mom got mood. He mood. And I'm in here. Nani na-ekwu kịta? Banye egwu ahụ na-akụ dị abanye egwu amanye TV ya. Gbanyụọ. Okay, agbanyego m ya. Ekpochiri ịcha kamera ada. Thank you. Ihe mbụ gị bịa nga. Yeah. Ọ bụ m ime m accept. Ihe mbụ gị gbagote ebe a for interview. Yeah. Gwa yipụ ngwongwo ahụ ekpiri n'isi. Yipụ ngwongwo ahụ. Aya. Were phone gị tewe n'ala. Jee lazọ. Kwe mana ihe ọbụla mere ebe a agara ihe akwụkwọ dum. Yeah. Nnụ gị ihe ahụ n'ọnụ gị ege. Nwa n'onye ahụ n'ọnụ gị ege Chineke amaghị ọkụ. Lord of the Rings. Nga kpọfusecha imi kpọfusecha ọnụ. Mege ya. Close ohu na fashion. Buru ntụ n'igwe taa onwe gị n'ihu niile. Bịa, hey, ngwere, lazụ gị nọrọ stret mana ahụ gị desecha m na gị lazụ. Anyị atọ nọ.
Weapon to white hand of it as well. Weapon to white hand of it as well. Let go each our war get to. You check it. That with a phone. Thank you. Yeah, not of the ring. Ntuni ole ka itiri na ahụ gị ntuni ole nọ gị n'ime ahụ ma nke nọ na otu buru maka ole ka ọ dị Huh? ntuni ihe dị enwetara ma n'imi ma n'ọnụ ole nọ gị n'ahụ Oh, just 3. Nke enwe nke nọ na-aka. nke nọ n'otele Mba. wepụta ire gị wepụta ire gị ọfụma wepụta ire gị ọfụma Nwere pie izom ya. ọya kpọghee eze gị ihe ichichara nga a na ihe iji chọrọ inweta ezi ka ọwa ihe iji etu ụmụ nwoke Nwere ike iwepụta m ya, ọ dị possible. The man like ihe ọ bụrụ m ajụjụ elee ihe iji tinye ya iji ya achọga nwoke ka iji emege na ị mara mma ka iji ya emege ka nwoke hụ gị ya lọfọ gị kwa ụgwọ isi achọmda tọchị hia Ndo. Ndo, oh, sorry. ndo nke gị gịnwa were nnedọ gbafọsecha nga niile ndo nke gị ajụrụ m gị si ihe itiri nga ele rizin iji tinye ya Oh, fashion. oke fashion ya iwe onye ebe Enugu State. ebe na Enugu Udi. wọgeto na-ele anya ebe a na-ele anya nga fili ya wọgeto anya gị nọ n'ebe a Okay. ebe na Udi Afa. ebe na Afa Ụmụkrọma. kebe isi na anọnyere anyị Ghana. ese Ghana. ebe ala akwụla mbụ Adịghị eme akwụna, m na-eme hook-up. gwa m eziokwu listen I'm not egwu egwu ya don't joke with me don't joke with me achọ ka ịdị serious ebe ala akwụla mbụ be honest enwere m nwoke na-ahụ akwụla ga-akwụ ụgwọ isi ha ha ka nkụ n'ala Igbo ebe ala akwụla mbụ Hook-up ka m na-eme. n'asụsụ Igbo akpọ ele ihe a na-akpọ ya n'asụsụ Igbo Akwụna mana nke a dị like professional ya like. es nwoke to mechaa ọnụ gị akwụla ka ị gbara kesi hook-up ihe o ji wụrụ hook-up prọfe nne gị ka prọfe nna gị Ndo iwe mene gị. pepọ ihe ọka aghọọla prọfeshọnal ịja ihe otele ọ ghọọla prọf bikos ọ zawala hook-up achọm da tọchị fọ ya kwemana ihe ọbụla mere ya ga-abara ihe akwụkwọ dum Ya mama m. achọm da tọchị ịchị ọchị ihe makọ gị blọkịn egbe na-efu amụ bịara nga agwaga m prọfeshọnal gịnị ka ọ akwụla ka ịrụ ha na Ghana Aha. ego ole ka a na-akwụ gị ma etina gị Ego ole ka a na-akwụ m? ma etina gị 500, 800 above. gịnị wụ 500 800 naira 500,000 ka ọ wụ 500 na eleghị m ha Cities from 50, 50, 80, 100 above. agbanwee ya na Nigeria ma ya wee ego ole Oh, 50,000, 80,000, 100, all depending. Okay. Nne gị na nna gị ha ka dị ndụ Nne m dị ndụ. nna gị kwadị Ọmụgo. ewu donna Oh, no, ma. Okay. I chop that touch for you ọ nwaanyị gburu nna gị Mba. gịnị gburu nna gị Oh, amara m. Ọ yara ọya, ọ just rahụ ụra ọtete ezi. ọnwụ ndị ichie igburu nna ị ma nri ya echi Abụrụ ha ncha. akwụla na amaghị nri echi
Ọkụla na-amaghị onye oshi. Izuola ohi mbụ. No. Mba. Ndị agadi nwoke ha ji ata gị. Sugar daddy, huh? Otu ịgbaghị akwụla ị nwere enyi nwoke. Ha? So ị bịara for dinner. Ka ị bịara ịchọga nwoke gị na-akwọ kamera down. Ele ka ị bịara for. Because after this interview nwoke nwere ike ịchọ gị for ọlụlụ. Ele ka ị chọga. I'm for everybody gonna now. I'm for everybody gonna. And ịlụ ọzọ ị ga-akwụsị ifu Otele Big ụmụ nwoke. Yeah, I'm not get. I'll take care of me. Oh no ma. Ele ihe mere by you take care of you. Yeah, I'm not doing that. Gwa m eziokwu ịlụ ọzọ ihu nwoke ga-alụ gị ị ga-akwụsị hook-up. Yeah. Yeah. Ị ga-ata gate man unu, ị ga-ata nepu unu. Mba. Otele Bahu Baza. Uwe marriage. Ị ga-eyi pants? Mba. Ị ga-eyi bra? Sometimes. Nwoke na-ata gị eji anyụ. Mba. Ị tiela mkpu ma nwoke tawa gị mbụ? Mba. Like soundtrack ma today etigo mkpu. Iji anyụ ma nwoke taa gị elezi otu isi ikwu Chineke agba gị ọkụ. Ndo. Na-ele m anya hịa. Ndo. Ebe ka ị bi na Ghana? M bi na Ankara Estate. Ebe na Akara Estate. Sprinters. Akpa nwa gị ọ ka dịkwa mma? Ị mụọla nwa n'ụlọ? Mba. Ị dị akpa aja Otele? Nwoke ji ebuga ala n'ụlọ ya ka ije ebughị ala n'ụlọ gị? Hotel. Lodge. Gị na nwoke ọ gbere kamera down mbụ? Mba. Ị bọba Otele na WhatsApp? Mba. Ị bọọla Otele na WhatsApp mbụ? Mba. Ị ji aṅụ amụ? Professional. Professional. Mama ka imegara aka emegere m ụta prọfeshọnal onye wụ prọf? Ị ji aṅụ amụ ka ị na-emere maka emegere m prọfeshọnal ọwara ya gwa gị Chineke akpọghị ọkụ. Nwoke taa amụ. Ị bịara nke emegere m prọfeshọnal Chineke apụghị ọnụ. Nwa bingo. Ndo. Asọmpi anụ ka sọsị gị. Now. Ị bịara nke emegere m prọfeshọnal onye wụ prọfeshọnal n'ala gị mgbe emegere m aka ụtụ a. Wewe negi. Mmadụ ọgbakasị ịwa akwụla. Ndị vileji unu ọma. Onye ka ị megara ire agwa ahịa ọmụ? Get out of this place. Get out of this place. Don't ever try it. Don't try it with me. I'm not going to get here. Sign a we walk down. Tell me that I'm going to somebody walk. You ain't a raja out. In an arajamo, give them some somebody walk. Then when we wake up, maybe if you have a mind to Sasara. Then I got somebody we walk. Then you have somebody walk. Check up or walk. What people? Thank you. Tell us that for us. Blood group for good. All positive. What number? +223. Zero 20 98 85 275.